ọmarịcha nwatakịrị nwa okorobịa unu na-afụ ebe a bụ onye e nyere afịa wee dịka J-boy ka emee ka ndị mmadụ mata na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ wee jebe obodo Afụdebe ebe ndị mmadụ nọzi wee na-asị kedụkwana ife gburu nwatakịrị nwa okorobịa na ọnwụ nwatakịrị nwa okorobịa na nya bụ ife dịkwana ka ife anyị enyo enyo na nya bụ ọnwụ na ọ gbachaghị aka na si kedụkwana ụdịka ọnwụ dị ife nke a o wee bụ na-eme ka ndị mmadụ mata na J-boy goro moto izizi ya mgbe ọ dịkwana 19 years na sị malụkwana onye dị 19 years wee goo moto mgbe ahụ iji wee gosikwana na ya bụ nwatakịrị na ọ na-agbasikwanụ mbọ ike o wee bụ na-emekwa ka ndị mmadụ mata na mgbe J-boy dị 22 years ka ọ lụkwa n'ụlọ unu na-afụ ebe a kịta anụnwa bụkwa na ụlọ ọ lụrụ mgbe ọ dịkwana 22 years onye ka emee ka ndị mmadụ mata na J-boy mezi 23 years o wee bụrụ onye nwụrụ anwụ wee jebekwa n'obodo Afụdebe ndị mmadụ wee na-ajụ kedụkwana ife gburu J-boy wee na-akọwa na J-boy nọkata wee sị na ahụ adịghị ya na nya bụ ife dịkwanụ ka malaria bụkwana ife na-ayị ya nke bụ na o nwekwana onye ya akọwanwukwana ụdị ọya nya bụ J-boy yarụ n'ọkwa 1 week nkịtị ka ọ yara nya bụ ahụ ntu anụnwa ka J-boy si wee bụrụ onye nwụrụ anwụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na go gbapụkwa ife ọjọọ n'isi ebe ụfọdụ nọ wee na-asị na nwa dị 23 years wee mee achievement niile a goo moto wee lụọ ụlọ na nya bụ ife bụkwa na ife ọma kama na abịakwa na the other side na ọnwụ nya bụ nwatakịrị nwa okorobịa naanị enyokwanụ nya bụ ọnwụ enyo na nya bụ ọnwụ na kọmadụkwanụ na ya kama na o nwelụ na onye ọbụla bịakwa n'ụwa na ọya anwụkwana anwụ ebe ụfọdụ nọ wee na-asị ka J-boy ka mkpụrụ obi ya zurukwana ike na ndokwa unu na-anya n'ife onyonyo a unu ya afụkwanụ ebe ọ na-egosi kọmpandụ ụlọ ya o wee bụ na ebe unu fụrụ kịta anụnwa ọ na-atụ aka bụ ebe ọ sịrị na ọya atọkwanụ kapet wee were nya bụ ebe wee merụkwana ebe ezumike ya na ọ bụrụkwanụ na o dozicha ebe anụnwa unu fụrụ ọ na-atụ aka nke bụkwanụ na ya bụ J-boy amazikwanụ n'ebe a ka a ya enyikwanụ ozu ya na ọ mazikwanụ na ọ ya adịzikwanụ ndụ wee biri na nya bụ ụnụ wee enjọyịkwanụ ọmarịcha unu fụrụ ebe a kịta anụnwa ọ lụkwanụ ndị mmadụ nọzi wee na-asị na ụwa anụnwa dịkwa na egwu na si nezienụ ka o si wee gbacha mbọ niile anụnwa nke bụkwanụ na ọ ya bịarụ n'ọkwọ ntu a ka J-boy si wee bụrụ onye nwụrụ anwụ ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị ka ị na-echelụ ndụ ka ntu anụnwa ka ọnwụ sikwa wee nọrọ ofu ebe wee na-echekwala onye na ọ bụrụ ọgwụ na ọ ya elekwanụ na ọnwụ erughị eru na ọ bụrụkwana oke anyị na ịnọrụkwa n'ụwa na go na-agbapụkwana ya n'isi na ụdị ife anụnwa na ọ ya bụkwa oke anyị n'afọ a Jizọs ntu a ka ụfọdụ si wee nọrọ wee na-akọmentị ụfọdụ ife dị iche iche ebe ụfọdụ ndị mmadụ nọkwanụ wee na-asị na si nye ego ya bụ nwatakịrị nwa okorobịa kpatara enyo ka a marụkwanụ ka o si wee kpata ego nke a ndị mmadụ nọkwa wee na-asị na nwatakịrị nwa okorobịa unu na-afụ n'ọkwa ya bụ dio ndị son nne na nna ya mụtara andị na ọnụ ọzi nwaanyị na ọ mụghọ nwa n'okwu ntu a ka o si wee bụrụ onye nwụrụ anwụ unu afụkwa na ekwensu nke a biko ebe ụfọdụ nọkwanụ na kọmentị wee na-asị na si kedu ife J-boy jikwanụ wee mere aka ọrụ na si kedu ife ọ na-alụ na si kedu ife ọ na-alụ mgbe o goro moto izizi ya na 19 years na mgbe ọ lụkwanụrụ ụlọ izizi ya na 22 years wee ru na 23 years wee bụrụ onye nwụrụ anwụ na onye ọbụla nọ n'ụwa werekwanụ nwayọọ na-achụ ego ebe ụfọdụ nọkwanụ na kọmentị wee na-asị nọ ndị village people bụkwa na ife gburu ya na ndị ilo ya bụkwa na ife chetara ya mgbosi obi aṅụrị ya zukwa n'oke nọ ndị ilo ya bụ ife gburu ya na obi adịghị ọfa mma ka ya bụ nwatakịrị nwa okorobịa si wee na-agba mbọ wee mechaa achievement ife niile anụnwa na ụfọdụ ndị ilo ya asị na si kedu ka o si wee bụrụ J-boy na ndị ụmụ nkefa na fa alụtabeghị ife niile si o wee bụrụ J-boy o wee lụọ ife niile anụnwa nọ ya bụ ndị vileji fa bụkwa na ife chetara ya ebe ụfọdụ nọ wee na-asị na ya bụ nke nwoke nwere ike ọ bụrụ ndị na-apị ife ọpịpị ndị ha echike nọ ya bụ ọgwụ kọtalụ bụ ife gburu ya amakwanụ m ife mfụkwa na kọmentị ka m na-akọrọ unu ebe ụfọdụ na-asị na ya bụ ife na ọ gbachaghị aka na-ayị enyo ka amalụkwa n'ebe mmiri si wee dabakwanụ n'opi ụgbọgụrụ na o nwere ife dị lọngụ sọmwia na si ma enyocha na nzacha ọfụma ka amarụ na aka mmadụ ọdụ n'ife gburu ya ka amalụkwanụ na ka o si wee kpata ego bụ ife gburu ya ka amalụkwanụ ka nya bụ ife si wee mee na nya bụ ife akwụchaghị ọtọ ọfụma mana ọnwụ bụ ọnwụ ntu onye ọbụla si wee nwụ ka mkpụrụ obi ya ezurukwa n'ike na ndokwa ka Chineke nalụ mkpụrụ obi ya na ndokwa ka nne na nna ya na ụmụnne ya ka fa kasịkwanụ na ife mere emego ike gwụrụ